otu jikọtara ndị otu ọrụ pharmacists akpọrọ Association of Community Pharmacists of Nigeria ACPN ngalaba Anambra State achịkọbago nzukọ ezumezu ọbịa n'afọ ha agba nke 32 ya bụ nzukọ ezumezu were ọnọdụ n'Awka bụ nke isiokwu ya bụ site n'ọnọdụ ọgbaghara banyezie n'ịdị nkwadobe ọdịnihu ndị ọrụ pharmacy ime obodo na Anambra State. Ya bụ mmemme bụ nke dọtara ndị ọrụ pharmacy, ndị ọrụ nlekọta ahụike, ndị eji okwu ha agba izu na ngalaba ahụike nakwazi ndị ọzọ ntiri isi na ngalaba ahụ nke gụnyere Senetọ Uche Ekwunife. Onyinye Agụbeze jere ya bụ nzukọ wee weta akụkọ ịga n'ugbu a. ACPN bụ otu nọrọ onwe ya nke gbadosiri ụkwụ na ọmụmụ famasi nke ime obodo bụ ndị nke nwere ọgbakọ n'afọ a iji wee nye aka wee gbalie ihe bụ ihe na-echere ha aka mgba ma guzobezikwa ụzọ a ga-esi wee gbochie ya maka ọdịnihu. N'okwu nnabata ya ka onye steeti chairman nke ACPN bụ pharmacist Henry Ilo ka ọ na-ekere ndị bịara ya bụ mmemme kwuru mkpa ọ dị pharmacist nke ime obodo iji wee nye aka wee kwalite ezi arụike ọbụnadị n'oge ugbu a ihe isi ike juru. Pharmacist Ilo kwuru na isiokwu nke ọgbakọ nke aha bụ nke chịkọtara ihe bụ ihe ma kwukwazie mkpa ọ dị ndị na-ahụ maka arụike ịbịakọta ọnụ jikọta ọnụ ma tụpụta ezi atụmatụ iji wee gbochie ọdachi ọdịnihu. N'aka nke ya onye chairman nke planning committee ya bụ nzukọ bụ pharmacist Chioma Chike Nwankwọ kwuru na ọbụna dịka ụwa niile na-agba gburugburu ya nakwazi ọtụtụ ihe ndị na-eche aka mgba n'oge ugbu a na ọ bụ na ejikọ aka ọnụ wee lụkọ aka ọnụ n'ihe gbasara pharmacist nke ime obodo bụ nke ga-enye aka wee gbochie ya bụ aka mgba. N'aka nke ya ka onye national chairman nke ACPN bụ pharmacist Adewale Oladigbolu toro ngalaba ya bụ otu nke steeti a maka ezi ihe ha nwetazugara ma kwukwazie na ọ dị mkpa ịchọpụta ụzọ iji wee na-agawanye n'iru na ihe ngụpụta ya ka onye former director general nke Standard Organization of Nigeria SON bụ dọkịnta Ikem Odumodu kwuru na pharmacist nke ime obodo bụ nke na-agbakasị mbọ iji wee nye aka na nchekwaba ndụ nakwa ezi ọgwụgwọ n'ime ime obodo ma kwue na ọ bụ ọlụ ndị ahụike ịhụ na a na-eneba anya ịhụ na enweghị ndị adịgboroja na ya bụ ọlụ na-anọkwazi na ya bụ mmemme wee nwee ịtụpụta aro dị iche iche nakwazi ihe ndị ọzọ emegasịrị.